ndị mmiri na-abịa n'ime ndị mmiri na-abịa n'ime eze nwanyị ọ pụrụ iche kpọte m n'ụlọ oge eze nwanyị ọ pụrụ iche na-ekene nkene bụba dị agụ maka na ọ na-aba bụ nwaanyị abụ ogologo ime ya ibe onye na-eme ọkwụ ya ka eji mara onye ọ bụ ọkwa nne mgbeti na ụmụ Igbo na-eme Igbo ekenekwa m unu ndị nwe m na ndị nwe ekene m unu ahụ isi ike wara unu ọjị ịbụ ọfọ ngọrọ unu ọmaka ya mekwara unu gboo n'ihu butenụ mma unu gboo n'azụ unu ebute mma ihu n'azụ unu ihe dị mma ihe dị mma ụbọchị eke ụbọchị oru ụbọchị afọ ụbọchị nkwọ ihe ọma ga na-emere unu a sị m na mmụọ unu na-akpọku ga na-aza unu wee na-agbakwa unu ume bụ ndị niile na-agọ mmụọ ndị ọ dị ka ihe ha ji maka ya wee bata n'ịgọ mmụọ apụbeghị gọbanụ mmụọ otukata aka ọ dị njọ ọ ga-adịrịrị mma atụ na egwu na Chukwu nọnyere gị a sị na ka ị na-anya gburugburu maka na egwu na-atụ gị ịmazịkwa ma chi anyị na-akpọkọ ọ na-anụzikwa ife ị na-ekwu Chukwu ga-agba gị ume maka na ọ gaghị ekwe ka ihere mee gị chi anyị na-efe dị ndụ chi anyị anwụ ha anwụ kwenyenụ na ọ nwụrụ anwụ onweghị onye gburu ya ọ gajeghị ịnwụta nke o ji anwụ echi maka na ọwụwa anwụ ka ọ bụ ya gaziere unu ụmụnne m ihe ọma mere unu ndị na-esonyere m ana m ekene unu ndị niile bụ ndị bidoro isonyere m ọfụrụ ekene m unu asị m unu nnọọ n'ebe a na-akụzi nkụzi gbasara ọgọ mmụọ n'ọdịnala ka ị ga-esi wee na-agwa Chukwu okwu ka ị ga-esi wee na-agọ mmụọ ka ị ga-esi wee na-akpọku mmụọ gị na-akpọku mmụọ niile gị na ha na-abụso ndị nọbe nna gị ndị nọbe nne gị ndị iso gị wee bịa ụwa otu ị ga-esi wee na-agwa ha okwu na-akparịtara ha ụka ya bụ ihe anyị na ebe a wee na-eme ebe a ka ị ga-anọ wee mụta otu esi agọ mmụọ ghọta ike nke onwe gị maka na Chukwu nyere onye ọbụla ike nweghị onye Chukwu gbawara aka ana m ekwu ya na-ekwusi ya ike ị nwere ike enwere m ike nwere ike Chukwu nyere gị ji mepụta ihe na onwe gị anya o nwere ihe ike emesị o nwere ihe bụ ihe ahụ nọ gị n'ime nke na-apụtabeghị ihe chọba ya na ịka ya afụ ya were ya mepụta ihe na onwe gị anya kedu ihe ị na-emekarịta ọ bụ oke ikwu okwu ka ị na-ekwu ebe onwe gị anya ị mara ebe ị ga-akpakwunye onwe gị ka ọ bụ ndụmọdụ mmụọ ya nọ gị n'ime chee ebe ị ga-akpafinye onwe gị ka ọ bụ ịfụ ọfụ fụbara n'ụwa ọfụ fụbara ndị mmadụ ọfụ ka ọ bụ ịyọrọ ndị mmadụ ahịhịọ ikwubi okwu n'isi ndị mmadụ nwere ike Chukwu nyere gị mee ihe dị mma enye gị ike okwu ọnụ were ya kwubi okwu ọma n'isi mmadụ ọ bụrụ iji ya na-akpa iyi tọnda gbagbuo oge ị ga-anwụ n'ike ị ga-eme nka ọ bụrụ iji ya wee bụba ndị mmadụ ọnụ na-agbara ndị mmadụ ụtọ 12am gbara ọtọ were okwu ọnụ wee kwube okwu mba ọ bụrụ ụdịrị ihe a ngozi ka asị anyị gozibe asị anyị bụba ndị mmadụ ọnụ ọ bụ eziokwu na ndị mmadụ ga-anwagide gị ọnwa nwere oge ọnwa na ị gaghị aghọtazi ihe ị ga-eme mana cheta na mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọrọ na ị nwere ike ọbụla bụ ike e nyere gị wee mee ihe dị njọ na ị ga-aza azịza ya na ọ dị ka onye na-aga n'ụzọ ọ mana o yi echighata azụ na ya onyuchie nso ụzọ mgbe ọbụla iji wee nọrọsi ebe ahụ ije ịbataba ịka ya afụ nsị ahụ ịfụrọ na ọ dịrọ mma ka inyuchie nso ụzọ maka na mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọrọ ọ dị mma ka mmadụ na-ebi ndụ dị mma ya gaziere unu ndị bidoro isonyere m ọfụrụ onye unu fụrụ iru ya na onye unu nụrụ onu ya bụ eze nwaanyị oge chọpụrụ iche abụ m dibịa nwaanyị eji m okwu ọnụ jiri mmiri ya na ihe niile dịka chi si kee ya eji m ya azọ ndụ isiokwu m ji wee bịa tata dịka m na-aga n'iru agba nke ịtọ ka anyị nọ n'elu ya bụ isiokwu otu ị ga-esi wee ji ikikere ụbọchị a mụrụ gị maka ụbọchị a mụrụ gị nwere ife ọ na-ekwu na ndụ gị ụbọchị ahụ a mụrụ gị iji ikikere ụbọchị ahụ wee kwuo okwu wee kpọọ gọọ mmụọ wee kwubie okwu n'ime gị ị ga-afụ ife ya ma ọ bụrụ na ị na-eme ya akụzigo m ka esi agọ mmụọ otu esi eji nzu edo ọjị na nkwụ ọkụ maọbụ nkwụ ọcha maọbụ mmanya ụtọ bụ mmanya ụtọ bịrịbịrị bụ fanta otu esi eji ya na-agọ mmụọ ọ dịcha n'ime chanel a mana nke a bụ ka mmadụ ghọta n'ụbọchị ahụ a mụrụ ya na o nwere ikikere n'ụbọchị ahụ ndị otu gị so gị ụbọchị ahụ maka na ọ bụrụ so ofu onye ka a mụrụ n'ụbọchị ị bụrụ onye Imo steeti ọbụna dị n'obodo gị ahụ amụọ gị ụbọchị ahụ o nwere ndị ọzọ amụkwara n'Imo steeti
n'obodo gị ahụ enwe ndị ọzọ amụrụ na ya. Ọbụna dị n'ofu obodo ahụ enwere ndị amụrụ gị na ha na-abụ. Abịazie n'ụwa niile enwezi ndị amụrụ ụbọchị ahụ. Taa bụ nkwọ, ndị amụrụ ụbọchị nkwọ buru ibu. Na mpaghara mba ụwa dị iche iche amụrụ ọmụmụ taa, agụba ha ọnụ fa buru ibu. Ya mere ihe eji ya ha amacha ndị otu gị niile bụ ndị gị na-abịara ụwa ofu ụbọchị, ya ha amacha. Ya mere i were ikikere ụbọchị ahụ ka o yesi wee gbajuo dọrọ gị ịkpọ ọra gị nụ na ayiri igwe adị ike. Ndị mụ na-asoro bịa ụwa ụbọchị nkwọ, ndị oji ikuku aga, biko bịa na ụnụ afụkwanụ n'ọnya na ma ọya ha ekokwanụ m. Ọya ha eko m, ikuku adị ama n'ọnya. Mmụọ ikuku nwe m afụbeghị m ebe ka jidere ikuku mbụ. Ekwekwana ya bụ ọnya ma ọ bụ ikuku a na-ekwunu ka o buru m na ọya ha ebu m. Nwa agwọ adị ata ahịhịa na-agwaghị otu ụkọ nni si wee dịrị. O wee bụrụ ya ụmụnne m agwa ya ha taa ahịhịa. Ọ dịrọ pọsịbụl ụmụ Igbo. Ya mere ghọta ikikere ụbọchị a bụrụ gị na ọ ga-abara gị ezigbote uru. Ịghọta ya iji ya wee na-emepụta ihe n'ime ndụ gị. Gị bụ onye amụrụ ụbọchị oye, maka na m akụzigo ụbọchị ndị nkwọ, ndị eke, nke nnọkịta bụ ndị oye, ndị ụbọchị ha bụ mmiri. Ife niile bụ ife dị mma bụ na mmiri ka ọ dị. Akụ ụba na mmiri ka ọ dị. Ife dị mma dị na mmiri, ife dị mma dị na mmiri, nwanne m ị mara na mmiri o. Ife dị mma dị na mmiri, ife dị mma dị na mmiri, nwanne m nwanne m ị mara na mmiri o. Ya mara mmiri ka ife gị niile bụ ife gị dị mma nke ị na-afụbero, ị ga-afụ ya ọpụta ife. Dịka m na-akụziri unu na ịbụ na nne na nna gị na mmụọ bụ orie bụ mmiri, ya bụ ụbọchị amụrụ gị. Na ndị otu gị na ha niile bụ ndị mmiri. Apụtaghakwa na gị na ikuku na gị na anyanwụ adịrọ na mma. Mba, gị na ha dịkwa na mma. Kama na o nwere isi sekpụ ntị na ndụ mmadụ na adị ahapụ isi aka anọ wee na-agba ụrịọm. Ọ dịrọ pọsịbụl. Ya ka ị ga-eji wee mara ụbọchị amụ gị. Yes, ya kpọba anyanwụ mana ọ site n'ikuku ka isi. Ụbọchị amụ gị bụ ikuku. Ya ha ebu ụzọ je kpọba anyanwụ, ihe ebugodo ụzọ je kpọọ ya bụ ikuku tupu ịkpabazie anyanwụ ka fa niile jikọ aka ọnụ na ayiri igwe adị ike. O wee bụrụ ya dịka m kwuru na nkụzi na-akụzi bụ nkụzi gbasara ịgọ mmụọ na ọdịnala. Onye ọbụla nwere ozi ọma nke ebinyere ya, nke ebinyere m bụ ka ị ga-esi wee mụ udo n'etiti gị na chi gị. Adị m agwọ n'ọgwụ maka ndị na-asị m kechie. Ịma na general language of ihe ọbụla dibịa na-eme bụ ọgwụ. Aja ka m na-achọ. Site na aja ụzọ mechiri emechi emeghe. Site na aja udo adị na ndụ gị. Ife ọjọọ ahụ ajọ mmụọ na ajọ mmadụ debere na ndụ gị agbafuo. Ya bụ ikikere dị na aja na ịgọ mmụọ. O wee bụrụ ya ụmụnne m maka ndị bụ ndị amụrụ ụbọchị oye, ndị nne na nna ha na mmụọ bụ mmụọ orie bụ mmiri, dịka ọdịnala si wee kọwa ya. Na ọ bụrụ na ị chọrọ ịyọ ayịyọ na ọkụ na-agba na ndụ gị, ọ bụrụ ọsọ ọkụ fisikal ọkụ, o nwere spiritual ọkụ na-agba na ndụ mmadụ. Ịgba ha ma ihe ebidozi ebido ma ihe ejebe ejebe. Ịgọ mmụọ gị ga-agbakwanye ụkwụ n'ife ịfụ ife na-eme na ndụ gị. O nwere mmụọ bụ na nkene ka iji wee bịa. Eji m ekene wee bịa nke na nke ọbụla na ọ bụrụ mgbe ọbụla nye m ị na-ayọ ịyọ ụzọ ihe 100 at a time, isi na Chukwu adị aza. Kedu ife bụ mkpa a? Weta kene ya bụ ofu nsogbu na ọ bụrụ gị ka mmadụ bịara ọ nọ na nka ọ na-ayọ gị nka na ọkwa n'elu ya na-ayọ gị nka, kedu ife ị ga-eme? Ọ dị ka nwa bụ onye iwe ọkụ. Ji na nke a mara m, enwere m ike isi gị traịkwana ọzọ wee kpọọ m. Maka ndị na-adịghị achịkọ onwe ha ọnụ abịakwute m unu maka ọ na-adị mụ na unu. Maka ana m alaik onye ọbụla na-abịakwute m ọchịkọ onwe ya ọnụ. Ka unu fụ ka m na-akụzi nkụzi wee chịkọ onwe m ọnụ, achịkọ m onwe m ọnụ. Ọ bụ na ị gwara m ya ama m. Ọ nabighị m ịdị na-eme ife ọzọ maọbụ ibute nri na-eri maọbụ ịdị na-ene anya ebe ọzọ maọbụ imebe ihe ọzọ. Mana nke a m bịara ịkụzi nkụzi, ndebe anya m, debe akọ m, debe uche m na ihe ahụ m na-eme, ka agwụ a na-agbaziri m ụzọ nke na-etinye m okwu n'ọnụ ka ọ hapụ ime gịnị, ọ hapụ ịhapụ m nkwubezie n'okpokoro arụ. Nkwube n'okpokoro arụ onwezi ife unu ya amụta. Okwu ahịa ha amịtazi mkpụrụ n'ime unu. Achọ m ka okwu a were arụ wee biri n'ime unu. Ya ka m ji wee na-akụzi ya gaziere unu ụmụnne m. Ya mere ọ bụrụ na gị nwa bụ onye amụrụ ụbọchị bụ ụbọchị orie, ọkụ a na-agba na ndụ gị, ikute mmiri
ị ya agọ mmụọ ahụ unu afụrụ ka ọ dị ụdịrị glass cup a ka unu ya eji wee kwute mmiri na ihe ahụ bụ nsogbu gị. Ọ bụrụ nzu ka ị na-ama, bụrụ edo ka ị na-ama, bụrụ nke ọbụla bụ nke ị na-eme, mesịa ya nnọọ wee wetezi oge iyi ayịyọ, oge ikwubi okwu, kute mmiri. Mmụọ mmiri nwe m, ọ gị ma asụsụ unu, sụọ ya n'asụsụ unu. Bụrụ onye Imo steeti abịa sụba Anambra, kedu asụsụ gị ahụ eji wee mara gị? Ijee na dibịa Yoruba, na-agbanyeghị otu ọbụla gị na ya si wee na-asụ bekee, oru ha n'oge oyi eme incantation ịkpọlite mmụọ, efu ya ka ọ na-asụzide amụra tọng. Ya ka m chọọ ka ị sụọ ma ikpebe ekpere ma ịgọba mmụọ. Abịa sụ nke ọpụrụ iche na-asụ na mba ya n'ọnọdụ ịgọ mmụọ. Ndị bịago na nke m, adị m asụ ife ị na-asụ. Asụsụ ahụ bụ asụsụ nne ji wee mụọ m, bụ ihe m na-asụ, maka na o nwere mmụọ na-anụ unu m site n'asụsụ a m na-asụ. Unu anụghị ya, i wee kwube okwu n'ime ya bụ mmiri, kwube ihe niile abụ ihe ịchọ. Ikwusie ya, ọ bụrụ nke ọjọọ kwusie ya, kopụ ya nụnụ. Ọ bụrụ nke ọma, kokpute ya ekokpute nụnụ, site n'inye ya n'isi gị, na nkokpute n'aka nne gị, gaa n'azụ isi gị, n'aka ekpe gị, ị gaa n'azụ isi gị, ya bụ nkụ apụ. Amachina onwe gị ebe ị chọrọ ntọ apụ. Otu a ka ọ dị. Unu jee na nkụzi nke m kụziri ndị nkwa, a gwara m unu ka a ga-esi ose ọjị, bụ otu ya esi ji ose ọjị wee fichaa arụ gị. Ndị nkwọ bụ nkụzi nke izizi, agba nke izizi, unu ya afụ ya. Were ofu ose ọjị fichaa arụ gị, tinye ofu n'ọnụ. Oge anyị na-eficha arụ gị, ị ga na-ekwu okwu. Ọ bụrụ ị na-eficha ose ọjị, iwere ose ọjị na-emetọ n'arụ gị, ịdị ekwu okwu. Aja a na-achụ adị ekwu okwu. Kedu onye na-anụ ife ị na-ekwu? Gị na mmadụ na-akọmuniketi, ihe emepe ọnụ gị emepe ka o nwee ike ịghọta ife ị na-ekwu. Otu a ka ọ dị. Ya mere, otu a ka ị ga-esi wee were ose ọjị wee fichasị arụ gị, wee werezie nke ahụ. O nwere ose ọjị m kwuru na mmadụ ya kpụrụ n'ọnụ na nkụzi nke ahụ m kụziri ndị nkwọ. Ikpesịa ihe niile ahụ ị na-ekpe, mgbe ahụ ka ihe ewerezi ose ọjị ahụ taa ya taa, wee sị mmụọ ya bụ ọgbata uhie wee nyere gị na ihe a ịyọ. Ọ bụrụ ana ka ị yasị ya jide ya, ịbụọ ya n'ala. Ọ bụrụ ikuku ka ị yasị ya jide ya, ịbụọ ya n'ikuku. Ọ gị ma nke ịchọ ka isi ya jide ya, ekwekwana ya. Otu a ka ọ dị na ndị bụ ndị ụbọchị oye bụ ụbọchị ha. Cheta na gị nwa bụ onye bịara ụwa ụbọchị oye, na nne gị na mmụọ na nna gị na mmụọ bụ mmụọ oye. Na ị bịaghakwanụ sọ gị na ị nwere ndị otu. Ndị niile a mụrụ gị na ha na-abụ ụbọchị ahụ bụ ofu ndị otu. Ị nwere ike ịma ha, ị nwere ike ya ha macha ha niile, maka na ụwa ebuka. Ya gaziere unu. Nkụzi a nwe ka o si gbagwoju oge anya, bata na inbox m, were voice edere na m hi, hello. Maka ndị na-atụbatara m ihe ntụbata, ama m ihe bụ uche obi unu. Mana unu biko na unu anwazina m ọnwụnwa. Ọ mmadụ ka m bụ. Otu ahụ isi wee bụrụ mmadụ ka m si wee bụrụ mmadụ. Abịa na nwa m ọnwụnwa wee sizie na eze nwaanyị ọ na-ewe oke iwe, maọbụ na ọ na-abụ oke mba. Ọ bụrụ na ị natara onye amara ịnwa ọnwụnwa, abịazina bịa nwa m, nọ ihe nsị ka m yọọ unu. Ọkwa ma ozi ọma ọdịnala ọ ga na-aga n'iru, ọ ga na-aga n'iru. Ife ya emezie na ọ dị agazi n'iru na soshal midia bụ na akọtụziri off netwọk. Ọ bụ na ọ bụrụ ya, ọ ga na-aga n'iru. Ana m ezikwu ya na onye ọbụla nọ n'akụkụ m. Adị m ezo ọnụ m ezo wee na-akụzi ya, adị m ezokwa n'ọnụ m ezo wee na-ezi ya bụ ozi ọma. Gị bụ onye bidoro ịgọ mmụọ, ezo na-ezo wee na-agọ mmụọ. Ị na-ezo ezo na-agọ mmụọ, mmụọ gị na-emere gị ihe ọ na-ezo ezo, ihe ha pụtacha ife. Nke a bụ nke bụ eziokwu. Ya gaziere unu. Nkụzi m gbagwoju oge anya, ajụjụ ka ị ga-ajụ m. Ị ga-esi nkụzi m